ebelebe buo mpamba gbago ebelebe buo ebelebe buo mpamba gbago ebelebe buo ebelebe buo ntị chiri eche anụ ihe anya pụrụ isi ahụ ụzọ ọnụ kwuru nje kwuo mma ebelebe buo mpampa gbago ebelebe buo na otu onye gba aka eja tụrụ ugo wee lọta kaima otu onye ji ndụ ya chọọ mụ mma ọnụ ọzọ wee mepee ihe Chukwu n'iguru ntutu isi m ọnụ si ka ebube gị o ihe Chukwu n'ilori ihe bịara ilo agụ na-eche obodo Ibu dike dike na-adị mkpa Chukwu ka dibịa ebelebe buo mpampa gbago ebelebe buo ebelebe buo ntị chiri eche anụ ihe anya pụrụ isi ahụ ụzọ ọnụ kwuru nche kwuo mma ebelebe buo mpampa gbago ebelebe buo una otu onye gba aka eje ọgụ tụrụ ugo wee lọta kaima otu onye ji ndụ ya chọọ mma ọnụ ụzọ wee mepee Chukwu n'iguru ntutu isi m ọnụ eze m iguru ntutu isi m ọnụ Chukwu n'iguru ntutu isi m ọnụ si ka ebube gị o Chukwu n'iguru ntutu isi m ọnụ eze m iguru ntutu isi m ọnụ Chukwu n'iguru ntutu isi m ọnụ ọnụ ụzọ wee mepee ọlọwọ ọbọrọ He's turning things around, yes. Oh, He's fixing lives again. Oh, He's changing things today. Ebelebe buo, mpampa gbago, ebelebe buo. Ebelebe buo ntị chiri eche anụ ihe anya pụrụ isi ahụ ụzọ ọnụ kwuru nje kwuo mma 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 ebelebe buo mkpamkpa gbago ihe Bịanụle, bịanụle, bịanụle Ọgbaka eja Bịanụle, bịanụle, bịanụle Chi yiri ọkụ dị ka uwe Bịanụle, bịanụle Chi gụrụ ntutu isi m ọnụ Bịanụle, bịanụle, bịanụle Chukwu jere ije n'elu mmiri bịanụle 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 chi gbara ogwu ya zamo bịanụle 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 otu aka na-eru mba dike n'agha ka Igbo na otu onye gba aka eje tụrụ ugo wee lọta kaima otu onye ji ndụ ya mee m mma agaghị m ahụtụ onye ji ndụ ya mee m eze agaghị m ahụtụ onye ji ndụ ya chọọ m mma ọnụ ụzọ wee mepee
Mwakamokibu, Olorobelombo, Ayamanelo Bidigena, Ezianio, Omema, Onyekambule, Yine Chereme Chijoma. Odoguna kama utu onye chindo ya chọbụmma ọnụ ụzọ wee mepee Chukwu n'iguru ntutu Simon sike ebube gị ihe ịlọrọ ihe bịarịla iburu ihe bịarịla Iwuru ndị Romacha Ilori